Osaje ajeni, otofeni, osamadu nekene. I am Bajikete I made some corrections concerning our brothers that are claiming to be Niger Delta whenever we tell them that they are Igbo people. Now, if we tell our Anioma people that we are Igbo people, you will see some of them telling you, we are not Igbo, I am Igbo, I am Niger Delta. What is Niger Delta? Is Niger Delta a tribe? Is Niger Delta an ethnic group? Is Niger Delta a race? Niger Delta is just a region where different tribes and ethnic groups coexist. We have different tribes in Delta states. Ishekiri, Igbo, Urobo, Isoko, Ijo. These are the different people in Delta states. They are not one people. They are not related. They just found themselves in the same states because of state creation. Urobo person will not deny that he is not Urobo, that he is Niger Delta. Ishekiri person will not deny that he is not Yoruba, that he is Niger Delta. So we Anioma people, let's stop denying that we are not Igbo people. Let's stop this self-denial. We want Anioma State to be created. If we actualize Anioma State, we want Anioma State to be zoned to southeast so that we can coexist with our brothers. Makai Bundi Igbo. Every Bia speaking people, every Igbo speaking people are one people. Every Igbo speaking people are expected to be in southeast. Ya ma ji chọ Anioma ka I know one name nzukọ ọnụ na-emekọta ife. Ọ bụrụ na onwe dịka ndị Fulani si n'ụwa, one on a different countries. Man, ebe ọbụla afọ nwe one na ekwete na wabu ndị Fulani, they identify as Fulani people. They don't say I'm Mali, I'm not Fulani, I'm Senegal, I'm not Fulani. Mba. Wa malo nwe so anyị bụ ndị Anioma ka anyị kwụsị na-adị na na anyị abụghọ ndị Igbo, na anyị bụ Niger Delta. Niger Delta, onwe efe gbasara anyị na Niger Delta. Otebu na anyị nọ na Niger Delta maka steeti. Anyị nọ n'Igbo maka steeti. Niger Delta abụghị our tribe. Niger Delta bụ different people. So anyị bụ ndị Igbo ọsọla anyị nọ na Delta steeti na anyị bụ dịka ka ndị Ukwuani si dị n'ime, ndị Ka si dị n'ime, ndị Enuani si dị n'ime, ka ndị Ikwerre si nọ n'ebe one na Niger Delta wa bụ ndị Igbo. Ka anyị ncha si n'ọkwa na Enuani ka anyị bụ ndị Igbo. Anyị nwere our identity fine as onye Ukwuani dịka ka nọ abụ m onye Ukwuani. Anyị kweta ma abụ m onye Ukwuani ka mbụ, onye Ogume ka mbụ, ụmụ Chimogume ka mbụ. Abụ m onye Ukwuani, abụ m onye Igbo. So let's stop this denial. I wait Anioma ka Anioma dị na southeast. Anioma ga nọ na southeast maka ebe ọkụ nwanne ya nọ ka anyị ncha nọkọta ọnụ bụlụ ofu. Anioma state is a goal. Igbo identity, Igbo unification is sacrosanct. Nobody can divide us. Anyị ncha bụ Igbo. Igbo unity is here to stay. Ishia gwale.